Ikwu na ụdị mana ntị na-anụ ya adrọ osigodi na ntị nke a baa osi na nke ọzọ wee pụọ. Mana nna m kpọ m wee dụọ m ọdụ si m mfụ alụ m kwupụ na asị na onye fụrụ arụ alụ ma o dị ekwukwe na ọ nwụrụ osi n'anya wee lebe ule. Na-ekwu ekwu na-egbu okenye, mana anụ anụ ekwue ma anụrọ na ọ bụ ya na-egbu nwatakịrị. Ndị be anyị, anyị abịakwa ọzọ tata.